Dr. Sylvan Ebigwei bụ foye ihe ndị Igbo na-amasị nke ukwuu. Ọ na-emekwara ndị Igbo ihe ọma. Ọ bụ ofoye so n'isi na ọhaneze ndị Igbo. Iyase ya bụ onowu na ọkwanam bụ afọ Igbo na-emeta ndị Igbo mma nke ukwuu maka ihe ọma ọ na-eme na Nigeria nakwa Africa gbaa gburugburu ka Nigeria ji tụọ ya ugo MON. Ọ bụ Dr. Sylvan Ebigwei bụ isi sekpụntị nke hibere otu okwe chess na Nigeria gbaa gburugburu. Ọ bụkwa dibịa bekee n'ihe gbasara eze. Ndị ọrụ aka ya zụpụtagoro n'ihe gbasara dibịa eze karịrị akarị. Asị ka ekwube ya chi ga-eji chi ga-abọ. Ọ na-eme ihe ndị ọma ndị ọzọ dị iche iche. N'eziokwu, Iyase High Chief Dr. Sylvan Ebigwei bụ ofoye n'ihe na-akwalite omenala ndị Igbo nke ukwuu. N'eziokwu, ekwube ihe o megoro chi ga-eji chi ga-abọ. Dr. Ebigwei bụ ya bụ President Emeritus nke Aka-Ikenga maka na oge ọ chịrị Aka-Ikenga ọ chịrị ya n'ụzọ pụrụ iche. Iyase na-akwalite omenala ndị ọkpanam nke dị n'obodo Delta steeti na-akwalitekwa omenala ndị Igbo gbaa gburugburu. Ihe ọ na-eme pụrụ iche maka ihe ndị a na ihe ndị ọzọ ka anyị ji zọ n'ije wee jee gbaa ya ajụjụ. Anyị jụrụ ya ihe dị iche iche, o kwukwara uche ya. Lekwanụ ka anyị na Iyase nke ọkpanam High Chief Dr. Sylvan Ebigwei MON. Lekwanụ nkata anyị na ya kpara. Iyase ọzọ na-anụ akwụ n'obi ka anyị na-apịachi ugbu a bụ na ihe ọbụla metụtara ndị Igbo ị na-apụta n'ezie. Oge Nnamdi Kanu a na-eme ijere fụ ya, mana ihe a chọrọ ịmata ugbu a ka ọdụ ugbu a bịa gbasa egwu eke, gịnị bụ ebumnobi gị? Kezi ihe a na-ekwu gbasara Nnamdi Kanu, ọ dị mma otu a esi gbasa ekwu eke amaghịzi ebe ọ nọ? Ịma Nnamdi Kanu na-akpọ ya my boy because before biri ife ndị a akara bụdo mmadụ gbanyega. I'm president of Aka-Ikenga. I'll be at them saying I'm going to actually be radio Biafra. Defending. So I never recommend going to radio Biafra because no one. I'm president of Aka-Ikenga. My every people have been going Chisco, Hotel Chisco, in Lagos. I am with full party there. Now. So, Apana Moto, Yana Dinian Nkurufaga the party. Where Nnamdi Chisco introduced Nnamdi Kanu to Aka-Ikenga. Say na nga aba akwụkwọ anyị n'ọgbọ efe patazi welu. Na ọ bụ na enwere na ndị nwere nọ ya kudo Chisco fa, William Budu fa, Globe Moto fa channel si ebe a. Kudo fa ji ike inyere gị aka. That is the beginning of the journey into Nnamdi Kanu. So God helped him to succeed in a way, radio Biafra, and ascended to become a leader of IPOB. Ogome before Nebe, the GTA. Through Nyangodo, Anibo Ohaneze will rally around to make sure that he's released. I will find Mexican in the Wabagi. So go up. I will find I knew music and 10 young women. I had one order. One careful. Not but the barrier. And what you need to do, am I talking with? Mana, if you didn't far, can Nigeria be far? No any security apparatus or phone you will not control. Not even Boy Scouts. Where do be no Biafra? You know, we can eat Biafra. Work with Indian Nagu Yabo Hanesa. Because the only way now, the only two ways
ụzọ na-abụ ka ị ga-eji wee nweta Biafra. One bụ force of arms, ọgụ. Anyị anụgo ọgụ ka onye Igbo ga-eso oge n'ọgụ na maka okwu Biafra. Nobody. So that's rolled out. Nke ọzọ bụ through diplomacy. In a full of diplomacy. Oh, okwu Biafra will come through diplomacy, and diplomacy will lead to plebiscite or what you call a referendum. Referendum, or through diplomacy. So, because India, ndị na-achị Nigeria kịta onwe ka ọ dị, be careful. So anyị na-enwe agreement na ọ ga-pipe ụda, mana o mechizie anyị anụrụ ife ndị ọzọ. So ife anyị eme ọ bụrụ ndị anyị condemn ife Nnamdi Kanu, because Nnamdi Kanu had killed nobody. IPOB had not destroyed anybody's property. IPOB has no guns. They have not killed anybody. And they will have a reply. We go for any Fulani, we before Agada massacre. And we were the mentor. Kpakpando Igwe we go here no ke here na kwan gbasara o ka den because as far as more the concern, I never had this. I am on the fan. Over on your grand the fan of the I was in a judge on the well, the other day, I am a barrier. I have when you push bill in the government and ask them if I are watching here because I have been on the car. You know, before Wafan. But they don't have on the attack. So, they are one year one. Yes. So, they don't have the canon of today, but probably a mystery to all of us. What am I? Chineke Gozegi. I got the reggae master. I got the little bomb. Udo dere. I